onye sị na ya na-agwọ ọrịa bịa ya kpọga ya ụlọ ọgwụ ka ọ bụrụ nke a onye mee arenji kpọta ndị mmadụ bụrụ klọch and ọ klọch ọfụ obere oge asị ya na onye mkụrụ ngwọ na oge gị ije ọtụpụ klọch gbawa ọsọ onye agbadoro ọsọ ọnwa nke n'imebe asị ya gbara ma ụmụ nwunye ndị mmadụ niile kpọrọ nwunye ije ebe a kpọrọ nwa nwaanyị jee ebe a kpọrọ na-eme dadi anabụrụ dadi. O subirigokwanụ n'etiti Ịcharị nwa Mgbafọ na ndị amụma Alenji. Ịcharị nwa Mgbafọ na ebe a wee na-ekwu maka ndị pastọ ya bụ fapụta n'ụlọ ụka fa akpọpụta mmadụ si na onye agha aha aga ije na ọdalụ ngwụrọ na onye ahụ ji krochis wee bịa ụka fa ekpesizieri abụrakata abụra onye ahụ wee tọwa krochis ya wee gbabazie ọsọ. Ịmaji na onye aganughọ ije ekpesizieri ekpere kama ọ ya da asọ gana gana wee mụọ ịga ije si o weluzie ọsọ wee mụzie ịga ije na inezie krochis ọchị wee bịa n'ụlọ ụka ọ bụrụ nke ọfụ na krochis abụọdịrị nke ochie asị onye agha agaba ije. Hei, ọ sịkwa na Anambra steeti ya abazikwa ụnụ na ya wee nọrọ ebe a wee na-ekwu maka pastọ Olatunde Ola n'iyi anụnwa onye nke anụnwa nụrụ ụmụ nwaanyị 55 bi n'Awada. Ka Ịcharị nwa Mgbafọ na ebe a wee na-ekwu n'ịkpọrọ nwunye bịa ka o kpere unu ekpere pastọ anaghara nwunye na-eyifie na abụ chụrụ uchu igezi ịkpọrọ nwa nwaanyị bịa pastọ ekwuchiri na enwekwa nke ịkpọ wee bịa bụ ọchụ bụ ọtụ pastọ wee hapụ ya. Hei, na pastọ nọ n'Awada wee na-anakọsị ndị mmadụ nwunye fa na ụmụfa na nke a ya emezikwa na ọ bụrụkwa na Anambra steeti anụnwa na ya eji azịza na oke akpa wee zachapụ ndị amụma Alenji na ọ bụrụ na ịsịrị na ị na-agwa onye kpuru isi ọfụ ụzọ ma onye ngwụrọ ọga ije ma onye nọ n'ọya ọgbakele onwe ya na-aga ụbịa na-aya akpọje n'ụlọ ọgwụ nwa ka ije nọrụ n'ihu ya bụ Ịcharị nwa Mgbafọ wee mee nyaba abụrakata abụra ka onye kpuru isi fụ ụzọ ka onye ngwụrọ ga ije ka onye ogbi kwuo okwu na one agha ụnụ ha wee bụrụ ndị amụma Alenji na Anambra steeti na ya achụtụ ụnụ aka na Anambra steeti ya abakwa ụnụ na ya. Hei, ife anọzikwa kịta abụ ọsọ Soludo n'isi ndị amụma ụgha ndị amụma Alenji ndị pastọ ndị oshi ndị ji mmiri ntọ na mmanụ ntọ agwọ ya otu birigokwanụ nwekwa nwanne bụ pastọ gbọkwa ya ka ọ bịa gere ife Ịcharị nwa Mgbafọ kwuru maka mgbe a jikwa ekwu a na-eteka ka ọ ghara ịsịkwa na ọ mahụ na aka na-abụghị ya ghọkwu ya otu aka na nke ikpeazụ a. Onye sị na ya na-agwọ ọrịa bịa ya kpọga ya ụlọ ọgwụ ka ọ bụrụ nke a onye mee arenji kpọta ndị mmadụ bụrụ klọch and ọ klọch ọfụ obere oge asị ya na onye mkụrụ ngwọ na oge gị ije ọtụpụ klọch gbawa ọsọ onye agbadoro ọsọ ọ sịrị na ya mere onye kpụrụ isi ọfụ ụzọ emere onye nke nwanne ome nke a mee nke a mee bịanụ ka anyị kpọgaghị ka ị na-eme anyị chọrọ ndị a ịma na ị na-eme ya eziokwu bịa. Ọnwa nke n'imebe asị ya gbara ma ụmụ nwunye ndị mmadụ niile kpọrọ nwunye ije ebe a kpọrọ nwa nwaanyị jee ebe a kpọrọ na-eme dadi anabụrụ dadi eme dadi mbanụ ọ bụrụ na Anambrazi a ga-azachagide fa onye ndị na-eme mirakụl agba mba onye sị na ya na-eme mirakụl ọ bụrụ na ị na-agwọ ọya anyị chọrọ gị bịanụ ịbịa anyị kpọgaghị enwe ụlọ ọgwụ erika ndị mmadụ ju n'ụlọ ọgwụ ị gaghị ebe anyị kpọta esibefa nche onye ibiela aka ọ dịkwa mma ndị dọkịta na-anụ onye a bụ medikal dọkịta fama ya fe jesube ike na fama na-arụzi ọrụ aka aja aja na-eme gịnị aka aja aja na-eme gịnị. That is it.